Igbo ndị ọma na-ele anyị alaghachitekwala ọzọ. Ọ ka bụkwa n'oge ndọrọ ndọrọ ọchịchị. Dịka anyị na-ekwu, anyị na-asị na ebe a kpọrọ mmadụ bịa rụọ ọrụ ọnwa 6 ka a ga-eji nyochazie itozuru oke ma itozughị. Nke a bụrụzie afọ 4. Ọ bụrụzie na afọ 4 dịka ị na-ekwu, dịka ndị mmadụ na-ekwu na afọ 4 ezu ule ndị a na-akpọ ndị INEC ka o si dị, ha kwesịrị ịka nọrọ ebe ahụ n'ihi na o dogo ewu na ọkụkọ anya na ha amaghị ha na-eme. Ajụjụ gị ọwụ na na-ekwesịghị iwepụ ha tupu ọ na-eru na nke a na-akpọ general election. A sị na dịka ị kwuru na mbido, a na-eji otu ahụrụ mata nke ọzọ ya. N'ihi ya, ọ bụrụ ma ile anya mmadụ nke mere na Ekiti, nke mere na Ọshụ, ọ bụrụ na etu a ka o si na-aga ị kwesịrị ịmata na ndị a amakwa ihe ha na-eme. Ile anya ugbu ị ga-aghọta na emekwa nke emeghị nke eme na ọtụtụ mmadụ nwụfuo. Ya ka m na-ajụ, o kwesịrị ka ndị a n'uche nke gị ka ha nọrọ ebe ahụ ebe ọ bụ na ha ebutego ọtụtụ nsogbu nye ụmụ Naịjirịa? Ihe nọ na INEC na onye na-achịkọta INEC, ịma ha nwere afọ one ha kwesịrị ịnọ. Afọ ahụ kwesịrị izu tupu a na-ewepụ onye afọ. Mana o nwere ka ihe ga-esi ya dị ịna-anya fụ na onye inyere ọrụ dịka ntu isi wee kwu na onye ahụ na ozughị oke ịrụ ọrụ ahụ ga-eme gịnị? Ga-ewepụ ya, chọọ onye ọzọ ga-arụ ya ọrụ. Mana ka nkwụkwa nke kakwa mkpa ọ bụghị naanị na afọ a na-ezughị, kama na ịmagụ anyị wụ mmadụ mgbe ụfọdụ anyị achọ ka anyị mee ihe nke a na-akpọ magomago ka anyị mee ihe ntụ ọ ga-esi ya amasị anyị, ụzọ na-agasịghị aga, ọ ga-esi metụta anyị ma n'ụzọ dị mma. Otu a ka ọ dị, ụzọ a ga-esi mee ya ka o nwee ike ịbara gị uru. Ichefuzie na ka ọ na-abara gị uru na o nwekwara ọtụtụ ndị ọzọ nọ n'azụ ọghọm nyere ha, na-ewutekwa ha. Ifuga ebe nsogbu niile si, ifuga ebe mmiri si wee banye n'opi ụgbọgụrụ. Ọ bụghị naanị na afọ 4 ezu, kama na aghụghọ, ntụ na aghụghọ nọ n'ime ndị na-afụ maka INEC na onye isi INEC so n'ihe butere ọgbaghara, so n'ihe butere na atụsịa ntuliaka asị na nke a na-akpọ inconclusive, ka a wee nwee ike inwe ohere were mee ihe ntu esi eme. Ọ dị mma. Anyị Igbo ndị ọma unu anụla nke ahụ. Ọ bụrụ ma mmadụ chọọ ịrụ ọrụ e nyere ya, ọ ga-adị mma ya etinye uchu, tinye obi ya niile iji hụ na ọrụ ahụ gaziri agazi. Maazị Vin, ka ọ dị ugbu a, anyị afụgo otu o si dị. Anyị afụkwananụ na o nwere ndị o metụta, nwekwe ndị o metụta karịa ndị ọzọ. Anyị na-akpọ dị isi na steeti nke Rivers. Ọtụtụ mmadụ nwụrụ. O nwere nke a na-egosi na onyonyo izu ole abụrụ ole gara aga, asị na o nwere PhD, doctorate degree holder, na ọ bụ nwoke nke a na-akpọ agent nke otu ndọrọ ndọrọ ọchịchị nke na-azọ ọchịchị ka a gbagburu. Ọtụtụ ihe dị iche iche ka e mere na Rivers. Ọ pụtakwa na onyonyo anyị na-ahụ ebe ndị su uwe ndị agha bara ụkasịa ebe niile, mee ka akwụsị egwupụta ntuliaka nke mere n'obodo ahụ na steeti ahụ. Wee na-asị kee ihe bụ uche gị na ọnọdụ Rivers steeti gbasara nsogbu niile a na-enwegasị na ntuliaka ọchịchị nke afọ bụ 2019. Ịma ihe gbasara ọchịchị demokrasi, ọchịchị onye kwuo uche ya, ọchịchị onye kwuo uche ya ka ọ bụ. Mana inezi anyị fụ na ka anyị si eme ya na mba anyị, ọwụ ka ndị kụziri anyị, n'ihi na o nwere ndị anyị mụtara ya n'aka ha, o nwere ndị na-emebu ya tupu anyị nwee ebido mewe ya. Anyị adịghị eme ya ntu ha nwa si eme ya. Anyị na-eji ike, anyị na-eji ndị ka ihe kpọrọ ha ndị ọchịagha, ndị amị ekwesịghị ị na-anọ n'ebe a na-eme ntuliaka. Ebe ndị amị kwesịrị ịnọwụ gịnị? Ha kwesịrị ịnọ na-eche obodo nche. Ha kwesịrị ịnọ n'ebe esi abata n'ọnụ ụzọ gasị ebe esi abata n'ime obodo, na-eche obodo nche. Ọkwa na-eche obodo nche maka mgbe enwe ihe dịka agha
obodo mba ọzọ chọrọ ibu n'obodo ọrụ ha mana ịbịazịa na ihe gbasara ntuliaka nke Naijiria efu na-ewere ndị amị kesaa ebe niile ọkachasịkwa na steeti nke Rivers steeti mana ka m gwazia ihe meze ndị amị ji wee Rivers steeti ji wee dị federal gọọmenti oke mkpa n'ihi na ịma nnọọ mmanụ ka obodo anyị na-azụ ahịa mmanụ ka anyị na-azụ o nweghị ihe ọzọ eji mara mba anyị na-awụghị ahịa mmanụ federal gọọmenti for Rivers steeti n'ihi na obodo mmanụ ka ọwụ ha chọọ ka ha jide ya n'ihi na ị na-anya fụ na ndị ji ugbu a pati nke a na-akpọ PDP APC chọọ ka ha weta ya ka ọwụ na ọha nwa ji ya ka ọwụ na ọha ma ihe niile na-eme na Rivers steeti ka ọwụ na ọha nwa na-asị nekwa onye oke ruru na Rivers steeti nekwa nke ị ga-ejide ị na-anya na nsogbu niile aha dị na Rivers steeti efu na o nwere onye nke nwaafọ nke Rivers steeti nke eji emegịnị nke eji etinye ọgba aghara niile a ya bụ dịka anyị na-ekwu mana ndị agha nke ala anyị ekwuola na ndị a asịbụ ndị yi ndị so uwe agha abụghị ndị nke ha mana ndị INEC wee zipụta mmadụ ole na ole si ha ga-ame nchọpụta ndị ahụ lọta si na ndị a bụ ndị agha nke obodo anyị bụ Naijiria ndị agha anyị wee na-ekwukwasị mba ọ bụghị anyị nwa na ọ bụghị ha nwa so ka ụzọ a ga-esi mee n'ihe a ka udo dị ka ọ dị mma nke bụ na ọ bụghị nwa ọ bụ mụ nwa ọ bụghị gị ka ihe iche a ga-esi mee ya ka ọ bụ na ọ dịghị mma ka ndị agha pụta kwuo eziokwu n'ihi na ndị a ndị INEC ziri ozi abụkwanụ ofeke ndị a bụ ndị lere anya ka ihe bụ uche gị Maazị Vin. ihe gbasara ndị agha ihe gbasara nsogbu ha n'obodo anyị otego mgbe o bidoro ọ wụghị tata ka o bidoro ọwụ na inwe ike icheta onwe mgbe gara aga ọtụtụ mgbe gara aga onwe ihe ndị agha ga-aga mee n'ụlọ nwata nwaanyị mmadụ esi n'ụlọ elu tụtuo ya n'ala mgbe a dị agbaghasịwe asị na ọwụ ha nwa na-amaghị onye agha unknown soldier ị na-anya efu na otego mgbe ihe gbasara nsogbu ndị agha na ndị civilian na ndị obodo otego mgbe o bidoro and emekwa ha sị na ọwụghị ha mana ihe ya ama ahụ na nwatakịrị na-agba egwu na bara ama nwere gịnị o nwere ndị na-akụrụ ya egwu ha nwere ike sị na ọwụghị ha na ha amaghị ebe o si mana ajụjụ ị ga-ajụ onwe gị ewu tupu ndị agha a na-esi n'ebe ha na-anọ nke a na-akpọ barracks na-apụ a na-enwe onye na-asị jenu n'ihi na ihe a na-ekwukwa maka ọkwanị maka ọchịchị ọ bụghị mgbada ihe na-azọ ọchịchị mgbada adịghị azọ ọchịchị ị na-aghọta ihe m na-ekwu tupu ndị agha na-esi ebe ha na-anọ na-apụ ọ na-enwe ga-asị ngwa gaanị ndị agha anaghị aga ebe ezighị ha ka esi ka ha ga-esi ha gasịa ha sị na ọwụghị ha ihe nke ahụ ọ gbara onye iru gharị gbakwa onye azụgharị mana ọ bụrụ na anyị tinye anya n'ala bụ onwe anyị oziokwu anyị ga-afụ ebe mmiri si wee bụ oke ụgbọgụrụ nke ọzọ bụrụ na ndị mmadụ na-ekwu na ebe ọ bụ na ndị agha Naịjirịa si na ndị a abụghị ndị nke ha wee na-ajụ sị ọ bụ n'ime ụlọ nchịkọta INEC ahụ ka ha gaziri soro uwe ha ka o nwere ebe ha si soro uwe ha mana ebe a ma na ndị uwe ojii na ndị agha nke Naịjirịa chere nche n'ebe niile dị iche iche ya bụ ka ezi ebe ndị a si wee bata ya mere ka a na-asị ọ na-adị mma ka eji nwayọọ wepụ aka enwe n'ofe tupu onye aghọ aka mmadụ ọ dị mma nke Rivers egburu mmadụ kpọghachie mana nke a na-anụzi ugbu a bụ na a sị na anyị ebidokwa ịdị na-agụpụta ka o si dị nke bụ na o nwere ike tupu n'oge na-adịghị anya a ga-agụpụta nke ahụ nke Rivers ga n'ihi na ihe anyị na-ekwu bụ na nsogbu nke na-apụta na ntuliaka ọchịchị nke afọ anyị nọ n'ime ya anyị ekwuo okwu ndị agha nke ọzọ abụrụ ka ụzọ a ga-esi mee ka nsogbu ndị agha na ndị uwe ojii nke ọ bụzi na ọ
oge ụfọdụ ọ bụrụ ndị agha bụ ndị na-enye aka ka emebie ihe, a na-ajụzisi ka ụzọ a ga-esi mee ka ọ dị mma. Ụzọ a ga-esi eme ka ọ dị mma ọ na ịchọọ ka obodo dị mma, ọ dịara onye ọbụla nwere ihe o kwesịrị ime ka obodo dị mma, site ma na onye nọ n'isi ruo na onye nọ n'ọdụ. Mana ihe ị ga-ama ọ wụghị ọrụ ndị agha ị na-anọ na ebe a na-atụ ntụliaka. Ndị na-anọ ebe a na-atụ ntụliaka bụ ndị nke a na-akpọ ndị polisi, ọrụ ha ka ọwụ. Na ihe ị ga-ajụzi onwe gị ewu, anyị ọ nọ n'ọchịchị ndị agha? Anyị anọ n'ọchịchị ndị agha. Mana ihe mere o ji dị ntụ awụ, ị na-anya ịfụ na onye bụ isi ala, onye na-achị ana anyị n'ụbọchị taa wụ Naijiria, wụ ọnọbụ na ọwụbụ onye agha ka ọ bụ. Onye agha ka ọ bụ kpatara ndị oyibo ji wee say that na once a soldier is always a soldier. So emekwa enu maana agwa ndị agha aha ka nọkwa ya n'arụ. Agwa ndị agha aha nọkwa ya n'arụ ebe o kwesịrị iji nwayọ ka akpọkọnọta, ka atụ ere, ka eme ihe. Ịma ndị agha ha nọ na ka atụba ere, ka n'ọka ozugbo tigbuo zọgbuo. Ebe o kwesịrị ka ọ kpọkọnọta ndị mmadụ ka atụ ere, ka anyị ga-esi mee ihe a ka o si gaa, ka anyị ga-esi mee nke ngwa nwa Okeke mee nke a, nwa Mgbafọ mee nke a. N'ihi na ndụ ya niile ọ ihe gbasara agha ka ọma. O were ndị agha nye eme gịnị, ọchịkachi ebe niile. Ọ dị mma, mana ka o si dị, onye isi ala ga-amata na ya asụtuola uwe ndị agha. Ọ bụzi ọchịchị onye kwuo uche ya ka ọ nọ ugbu a. Anyị sị ya kpọlata ndị agha, gbaghasị ha nwee ndidi, n'ihi na ọ bụzi ndị na-abụghị ndị agha na-achị ka ha jide onwe ha aka. Anyị ga na-aga n'ihu, mana ka ọ dị ugbu a, anyị ga-eje obere ezumike. Anyị batakwa, anyị gakwa na-aga n'ihu ịdị na-atụ ero, na-akpa nkata iji hụ ka ọ ga-esi dị mma, ka a ghara ịdị na-enwe nsogbu na ndọrọndọrọ ọchịchị na ntụliaka. Anyị ga-eje obere ezumike. Biko anyị sị unu nọrọ n'udu, anyị na-abịa. Ịnekwa ele anya, ị ga na-ahụ akara eji mara anyị ebe ahụ, nke Twitter, nke Instagram, nke Facebook, nke ọbụla ị chọrọ ị ga-enweta anyị. Anyị sịrị hụ na anwụ na ngwọ nkwụ na-abịa.